Good morning, guys. Nna nnukwu ife nna anụ biko na nke a na-eme n'ọba. A na-akọwa na some group of guys n'ọba na-egbusisizi ndị mmadụ yọtago na-etinye ndị mmadụ n'ọnọdụ ọjọọ ma ndị a na-ama ma ndị a na-agba egbe ewee na-ajụ kedu ife na-ese. According to onye kwuru okwu m ga-akpọkwala unu afịa unu anụ from the horse's mouth. Ọ na-akọwa na ndị ọba na-akọwazi na ndị niile bi na be fa now na fa niile ga-agba kaadị ID kaadị 33,500. Then mana ndị bi ekwere na-agba kaadị maka na fa na-ajụ kaadị gịnị ka fa na-agba ọ national ID card ka ọ voters card ka ọ kaadị gịnị bụ ya tikọwalụfa kaadị ife ọ bụ ọfụma before they will be able to purchase the card. And from the look of things ndị bịara abịa ekwekwa na-agba the card ịghọtago. So welu onye si defa wee jee na shop this young man nwoke a na-abụ welder ka ọ bụ welu na shop ya wee sị ya ngwa ya weta ya gosi kaadị ya o gosiro kaadị ya asị ya na ọ ga-agba kaadị by fire by force nwoke wee jụ na ya da-akwado igba any kaadị. One thing led to the other nekwa na ndị a struggle but again one na fe wolu mma makasịa this man ụfọdụ sef na asị na agba ya ma egbe. So ejelom n'anya afụlọm nọ nke m fụrụ ebe a ka m gosiri unu inenezie the video gwazia m na ife anyị fụrụ ebe a ma ọ mma ka ọ bụ egbe nọọ mmadụ bụ ihe zite eji ozugbo na-akọwa nekwa ka o si dị nekwa ka esi eme nekwa nke na-eme Ebonyi Son ka ezitere ozi a mgbe sị ka m wetara unu ya but based on ka the video si wee dị ọ dịsịrọ mma na ya so you couldn't put the video mgbe sị ka m kọwala unu ife mee na the video ka unu ghọta na fa na-akọwa na boys ndị ọba jizi mma na egbe agagharị agharasị ndị bi na befa na asị fafa gbaa kaadị 3,500 biko no how true is this ndị ọba mụnwa amarọkwa nọ ife nnụ ka m wetara wee sị ka mmalụ ma eziokwu ndị ọba biko no tinye me na comment section ma ife a ma eziokwu ka asị na akọwala anyị kaadị ife ka anyị nwa malụkwo nke si onwe nwanne anyị na-achị edebe bi n'ọba ka anyị gọkwa ọ na-ejekwa ọba ya jide 3,500 o eji wee gbaa residential permit ịghọtago na ọba enyebego residential permit kita na befa no ife info wesi ka m wetara unu ngwadalụ. Ebonyi Son, good afternoon. Daalụ nwanne m, daalụ rinne o. Na nke anyị nọkwa this afternoon na ndị ọba bịa na shop this very young man anyị for video. Mana o nwere akọ ndị ọba na-akọ na anyị agba ID card na befa. Na onye na-abịa befa ya agba ID card. Ebe eji befa ID card anyị agba ọ national ID card ka voters card. Fasị gịnị dị na onye na-abịa beha na agba ID card. So we tinye the thing na 3,500. So the thing wee na-eselefe okwu with ndị niile bi na estate niile nọ n'ọba. So ego anyị na ha emego meeting several times. Anyị wee na-agwa ha ka unu esi chọ ka ndị mmadụ na-erisk na-enye unu their data with the level of kidnapping dị na be unu and most kidnapping dị na be unu nọ na ndị be unu na-emekwu ya. O nwere ike ịnụ kidnapping story nwa na-ejide about 6 guys mmadụ ịbụ na-agbabọ ndị ọba na-sponsor ọgbara online. So why unu ga-achekwa ha nyekwu na personal data? So we bụ not because of 3,500 dị n'ime ha tinyere ka ha ji esi ọnwụ maka na ndị niile n'ọba nọ n'afụfụ. Ọ bụ na ịgwa m na ọ ga-adị confidential m sending some voice messages ọtụtụ landlord na-ekwu ihe gbasara ọba. You understand? Anyị adịghị save n'ọba. Ụfọdụ na-achịkwasị ọba ọkwa n'Igbo ọba osokwa na n'Igbo ife niile gbachara ọsọ ma n'ugwu Awụsa ma na Lagos nọtacha obodo a nọ n'afụfụ. So this young man ka ha bịakwa na this morning is a kind of guy na-agwa ha na enwekwa ego eji kịta maka ewe da ka ọ bụ yotago ndị ọba na-amị egbe na mma na-akpagharị ọbụkwasa osisi ha na-amị egbe na mma na-akpagharị.